Gọọmenti Anambra Steeti na-akwado iwepụta ijizi akụrụngwa okwute na-akpọ paving stone wee na-alụzi okporo ụzọ. Ụlọ nnọchiteanya etiti amalitego inyocha ihe mere ego ọnụahịa simenti ji arị elu esepụ aka. Opeka mpe mmadụ 11 ka ekwupụtagoro nwụrụ anwụ dịka akwa mmiri dị na mba China zere eze n'ihi oke mmiri ozuzo. Cheta na Gọvanọ Chukwuma Soludo awụchigo ime ka ọnọdụ akụnụba Anambra Steeti kwuru gidigba ma kwalite ndị Igbo ji hiri isi ka edonyere okwu n'ihi na girigiri bụ ugwu eze. Aha m bụ Ọbụm na-eme Okonkwo nọrọzie akụkọ ka ọra n'uju. Gọvanọ Chukwuma Soludo akpọkugo otu kansụl nchekwa Federal Polytechnic Oko ka ha rụgharịa ma hazigharịa ya bụ mahadum ka onwe ike na-eme nke ọma. Gọvanọ Soludo nọ na-ekwu okwu mgbe ndị otu kansụl ahụ nke Senetọ Barnabas Gamade nọ n'isi ya bịara chọta ya na ụlọ obibi gọvanọ dị n'Amawbia. Onye nta akụkọ anyị n'obu gọọmenti Ejike Abana ga-akọlụ aka n'isi. Gọvanọ onye nke gosipụtara njikere ọ dị ijikọ aka ọnụ inwe ezi mmekọrịta n'etiti ya na ụlọ akwụkwọ ahụ kwararịrị etu ọnọdụ agụmakwụkwọ dị n'obodo Naijiria ọkachasị ụlọ akwụkwọ nke dị elu ma gwa otu kansụl ahụ na ọ bụ ezi ohere ka ọ bụrụ ha iji mee ihe dị iche maka uto ya bụ ụlọ akwụkwọ. Sinetọ Gamade onye nke kọwapụtara Gọvanọ Soludo dịka Gọvanọ Central Bank nke Jamat kọwapụtara na ọ bụ iji mee ka ọ mara na ha ebidogo ọlụ bụ ya kpatara ha ji pịa ya bụ njem nkwanye ugwu ma gaa n'ihu kwue na ya bụ ụlọ akwụkwọ dị elu bụ nke eji amatụ n'etosi metụta nka na ụzụ ya nakwa ihe mmụta pụrụ iche ma kwe nkwa iwekete ya bụ ụlọ akwụkwọ nso ma nwee ezi mmekọrịta maka ezi agamnihu nke ya bụ ụlọ akwụkwọ. Ndị nọgasị na ya bụ njem nkwanye ugwu bụ nke gụnyere onye ji ọkwa Chief of Staff nyegara Gọvanọ Soludo bụ Maazị Ernest Ezeajowi, onye ji ọkwa Kọmishọna nke ahụ maka ụbọchị kansụl ime obodo, echichi nakwa obodo dị iche iche bụ Maazị Tony Collins nwa bụ nwanne na ọtụtụ